God bless this family from America. The altar we'll talk about, which is 2.5 billion. The family that brought $200,000. When I now told them that you have seen $200,000 commodity, $200,000 is about 220 million. They have also brought another $300,000. One family in the United States, husband and wife. I spoke to them today before this opening. So $500,000. That $500,000 is about 720 million. So God bless them. Amen. And the altar remaining how much? 1.7 billion. 2.5 billion minus 720. About 1,700,000,000 remaining. Yes. So that is what remaining. So the lucky people will share it now and contact me, and we'll give you a account number because the altar is starting. This altar, I even made a mistake. We are talking about that altar is in 3 plots. That altar is 13 plots. Igbo mụrụ nsem ọzọ, Igbo ndị ọma njem ọnụ, ekene gị n'ụbọchị nke tata. Unu enenego this video akwa wee fụ afọ ego a na-akpọ billions na millions a na-ada. Gwa m ihe mee na ama mmerụ ndị Zion Ministry gị, ama mmerụ ha ofu anya, bụ ihe ndị anyị na-akpọ mmadụ efu ofu anya. Nwanyị na ama mme ofu anya na Zion Ministry, ebe ofu onye ga-afụta ye give almost $1 billion for altar, one person or one family. So why won't people be jealous of him? Why won't people be jealous of him? Akwana ndị Zion na cause ayofu anenta, ana-ekwu na ayofu ka na-echikwa ya, ana-emekwa ihe gị ihe ha ga na-eji atala ahụ. May God bless the family that gave this money. Out of 2.something billion, almost 1 billion go for you with a gun. On that for the 1 point. God bless him. God bless our wife and his wife and children. Oya kana po madi kumpolo. Generation to come will be reaping from it. Obuhi mi yojo umugitonite obula bumonu neso ha. And then eje from ekpere nka eje na nkozo taka ga na-esha gbari n'ụlọ ka gbari n'ụlọ ekpere. Will they abu iwebu core seed that na even your 4th generation 51 mkpụrụ amụchaba amụ ha ka na-aghọ dị mkpụrụ seed eko. Na massive altar analụ na nga ọkpala. Mgbe a ga-alụcha this nga ọkpala wahala go there. Imagine na alụcha this altar adagwakwa gị na 1 plot of land nọ n'ime altar o. Ọbọkwa 2 plot of land n'ebe ahụ. Hey. Asị gị na ọ ga-contain 500 to 600 people. Only altar adekwukwe the whole ground. A na-ekwu sọsọ altar himself na ọ ga-contain 500 to 600 people. Pastors, reverend fathers, reverend sisters, ndị choir, ndị band, ndị nka, ndị kezafia admins, all this the people na-anọ na the altar. Imekwana owe church na-erubedo town self. Owe parish a whole na-erube town. 500 to 600 capacity ka altar bụ. Honestly, ọ bụ na mụ ajikwa ego na mụ ga-etie like just kwụya mkpụrụ nke m ebe ahụ. Ihe aka na-akpọ iso seed, everlasting seed. Ewugodo ụmụ gị ga na-eri oke from it. Because every day aga na-ekpe ekpere n'isi unu. Every day aga na-ekpe ekpere n'isi family medicine. Ekwuebe sọsọ ụta ka a na-alụkwa o. Ekwuebekwa okwu ịlụ the whole ground. Mgbe a ga-emeche this thing n'Imo State, isi m na Imo State will remain the same again, most especially nga ọkpala. Ay, Jesus. Isi m na nga ọkpala will remain like this again. Lie. Awanwalucha this thing wee buru Zion Ministry ground je launch that place no lose permanent ebe ahụ. Business dịka ebe ahụ ga-abụ Onitsha second. Onitsha bụ ụdị business aga na-eme that place ụdị business aga na-eme that place. Owe company si na man na-eme gị na man na boom. No matter how little business you do ebe ahụ, most especially during the time a na-emeche program,
ọ ga na-emove. Transporters, ndị moto, ndị ọkada, ndị keke, onweghị onye ọ na-ama nru aka, onweghị onye na-ama nketa oke a. Honestly, God is really blessing Okpala o. Ha emekatakwa na ihe emekata ihe anụ a. Me ofi ọ ga-abụ eme like anyway, ka reserve on my comment. Let me not say something. Mana sị na oya mmadụ adị ilebe nne ya. Ndị nke Okpala, unu achọghị welcome the good thing that is coming to your place. Though most of them, it's not all of them that is actually against Ebuka Obi, but some of them are not in support, which me, I don't know their problem. I don't know their problem. About envy and jealousy. Let's welcome our own. Let's do this. Let's welcome our own. And with akana abo we but sahakana abo welcome more ye chukuna jiwe chaima. I just wish that na this thing na alona ngo Okpala wish no Enugu state kon. Or maybe Anambra, or maybe Mago, just Enugu or Anambra. Let me just put it that way. The kind of thing revenue organ generate na whole Imo state a whole. Ana agwagi na ndị n'obodo oyibo ga na-abịa, ndị nọ different states, ndị nọ ma Canada, ma USA, ma Ntamino, ma ebe dị iche iche. Yeah, but opportunity mmadụ ime investment na Ngo Okpala, a very big opportunity. Imana before na-ele ana na Ngo Okpala 800,000, 1 million, ndị shike sef, as in ọ ga-afịa anyị for elela anya 1 million. But today you cannot get a land close to Zion Ministry ground for 10 million. Ọ ga-afịa ezigbo ahụ. Esi m ọya ahụ ọnọzọ dị ndụ ọwụ ka mma based on like no anything that has to do with life or very important something. Ka mmadụ ga-eji half anya 10 million for you. Go there today, you cannot buy land of 5 million, 10 million. Aga na akpọrọ gị 20 something upon na this thing adịbekwe the Ngo Okpala promised land ebidobekwe mewukwu ihe like that. So imagine obuzi na permanent na abịago na Ngo Okpala nọrụzie permanent. Imagine what will happen. Oya bụ na ana ebe ahụ ị ga na-anụzi 200 and 300 and something million, 200 and something million, because so many different people from different companies, different countries ga-abịa ka ha ga-like ime invest ebe ahụ. Oya ka na-akpọ ịhafụ ibunete ihe n'ala Igbo anyị. Ka anyị develop we nke anyị. And let's learn how to love. Let's learn how to unite, to be in unity, so that ka ndị obodo ọzọ hafie na-achị anyị ọchị. Ọkwanụ m kọọla m n'ọnụ Igbo ndị manjemon. God bless ndị nature contribute, ma ndị were zeal to contribute, but the money is not there. I pray that God will provide. And for people that have already contributed, God bless you all. God bless you all. God bless all the Zionites. God bless Evangelist Chukwuebuka Obi na nwanne ya, and God bless us all. Don't forget to subscribe in our channel. Don't forget to on your notification. Click your like button, comment, and share. Thank you so much. God bless you. I still remain Igbo Epic Blog and Gazelle Moon.